Awesome. You may encourage me to go to. Oh, my woman, if I can get back, when I'm a oh, my canoe is got is it? I'm not going to walk with you, my normal man. No, man, come up with you. Kedu ihe na dem ọ ga-ajụ m. Kedu ihe na dem ọ ga-ajụ m. Na mbido ịnụcha m kpọbata m ebe gị na enyi nwoke bi. Nke nwe zoro gị o. Isi m na obere oge na ọ ga-akwapụ. Obere oge na ọ ga-akwapụ ka anyị ka na-eche. Ọnụ nwaanyị nụbata ya dị ha dịkwa binyere anyị. Ka emekwanya. Otu anyị si dị ọtụtụ bụs na-atọ ụtọ ndụ. Ahịa azụ ka anyị na-azụ. Victoria. Ọ dị ka ịba amụsụ. Ọ dị ka ịba amụsụ. Isi gịnị? Ọ dị ka ịba amụsụ. Kedu ka ị ga-esi na-enwe salụ di na nwunye kanụ n'ọfụ iwe? Ọ gịnị dị? Ịma ihe bụ iwe m. Ịma ihe bụ iwe m. A na-egwesa ihe maka gịnị na ha na-egonye m akwa ka ọ na ha na-enye m nri. Ka ọ na ha na-enye m nri. Ọhịa ka ịgwa m. Ọhịa ka ịgwa m. Anụ nwaanyị ọrịa kpọbata bịa na obinyere anyị n'ọnụ mkpụrụ ụlọ abụọ anyị binye ya. Onye na-amị ka anyị na-ekwu ihe ọ dịkote na anyị nụba adị na nwunye. Nkwe ga ma na ọnwa ịtọ. Sọsọ ọnwa ịtọ ka mụ na gị nụba adị. Victoria, ọ bụ mụ abụ gị. Nteta ụtụtụ ntinye aka enu kenye Chukwu maka nwegoro ebe m na-edina. Afọ taa gị mmiri. Oge nwa bụ amụsụ ọdaekpe. Mụ abụ amụsụ. Victoria, gbara ọgwụ gị ṅụọ. Gbara ọgwụ gị ṅụọ Victoria. Ihe a niile kịta bụ osi n'aka gị. O si n'aka gị na anyị nwere ike ije bi na duplex. Kedu ka o si bụrụ mụnwa? O, ịchọ ka ncheta gị. Chetara m. Ịchọ ka ncheta gị na nkaji ụgwọ ego niile mmefuru isi gị. Akọ erizina. Mụ na akọ eri. Mụ bụ Douglas na akọ eri. Ị kwesịrị ikene Chukwu na inwe ihe ọma na ịnwekwara ebe ị na-edina. Na-agbanyeghị ego niile gị na-ezinụlọ gị ji ka aka ọnụ wee mee mmefu n'isi gị. Nyere gị. Obere ihe ego nchi enye isi gị ego ekiti enye isi m ihe nwa. Onye nnukwu ị na-ekwu okwu kịta oche n'obela Naija mgbakwu ka ị nye m. Amata m na tata ga-abịa. Chelụ ka m bịa. Gịnị ka ị na-achọkwa? Anwụ na-abịa. Chelụ. Ruo ole mgbe ka esi na anyị ga-anọ ebe a nwa tupu anyị akwaga ebe obibi nke anyị? Naanị otu afọ ma ọ bụ abụọ. O nwekwara ike 3 ma ọ bụkwa na 4. Mana ihe mma bụ na ma nkarị 5. Gịnị? Ihe osikata ike afọ 6. Simon, ihe abụrụ ihe ịgwa m. Ihe nwekwanụ gị? Ihe gwalụ mbụ na anyị gaa n'ebe a ọnwa one na one iji nye ga-efe ịhazi ebe ga-abụ ebe obibi nke anyị. Ọ ihe gwa m. Otu ihe a ka anyị na-ekwu. Ọ bụrụ ya. Ọ maka na anyị gotaziri ọnụ ebe a. Ọ mmụọ akwụrụ ụgwọ n'ikpeazụ ebe a. Ya pụtara n'ụlọ bụ nke m, mụọ nwe ụlọ. Enyi gị nwoke na nwunye ya ha na-akwadokwala ịkwapụ nso nso. Marakwa maka nke ahụ. Gịnị bụ na ịmara maka nke ahụ? Ihe m na-ekwu bụ na Douglas binyere m ego. Kama mụnwa ịkwụghachi ụgwọ ahụ ma ewerezi ya na ego ahụ bụ oke nke ya n'ụgwọ ụlọ m. Nya ihe na-ekwu ugbu a bụ na anyị ga na-eke ebe anụnwa na-agawa ịga akụkụ ruo mgbe naanị Chima. Ọnwa mgbe nta. Mana mara na ihe m bụ n'uche gbasara anyị urika uru ibu nnọọ. Ụsọ m oyoyo m yeri m mọnụ m ahụ na amịa. Kedu ebe ha iji? Ihe niile gị na-ezinụlọ gị dekọta maka ime gị isi gị. Ngwa, gee ntị. Akpati ukwu akwa 12 dị oke ọnụ. Ite mmanụ nri na ite mmanụ ọkpekere 50. Nne ewu 4. Akpa osikapa 5.
ogbe ji 64 nna mụrụ bụ na chi ji mepe afịa ji. Kedu ebe isiokwu ihe niile anyị na-akọ ya? Victoria, isiokwu m bụ n'ụwa gị niile ịma nwa gbanwa wee sị na m agbala nkwụ gị ọfụma. Ọ bụrụ na iji dị ego niile anyị na-ekwu itinye n'isi m, kedu ihe kpata gị na enyi gị nwoke ji ka na-eke ofu ime ụlọ? Maka na eji m ego m niile wee gba nkwụ gị. Eji m ego m niile wee gba nkwụ gị. Ndị bụ na-etipịago m, etigo m jaja. Onwezi ego dị m n'akpa, atọgbọzi m chako. Ya, anyị ga-anọ ebe a ruo mgbe ihe niile ga-adị mma. Kedu mgbe ihe niile ga-adị mma? N'oge na-adịghị anya, mana isi ga-ajụ gị oyi. Isi ga-ajụ gị oyi. Dowe ọnụ gị pee. Victoria, kekwan. Kedu ihe mere iji kweta ka gị na di gị bịa biri n'ụlọ anyị? Isikwa ụlọ unu. Oge ikpeazụ nlere anya ọ dị mgbe onye kwuru ugwu unu. Ya bụ na anyị na-emelụ gị na di gị ihe ọma ikwekọ mbinyere anyị. Ihe na-asịrị di ha. Ọlụ ka ị na-alụ. Biko tete n'ụla. Ihe a bụ ụlọ mụ na di m. N'anya Victoria, otu isi fụ m, adị m anụ ọgụ, ike ọgụ adịghọ m. Onye udo ka m bụ. Mana iwele aka gị tinye m n'ọnụ, eya m atabiri gị aka. Ị ga-atabili m aka? Amakwa m na ọnụ gị buru ibu. Maka ọ bụrụ ọsọ aka m ka ị ga-atabili. M ga-ejikọta arụ m niile fanye gị ya n'ọnụ. Yee! Victoria, ka eke na-emezi ka anyị abụ ndị ilu. Ọ dị ka ihe na-eme otu anụnwa na ọ masị m. Isi ajụgo gị oyi. Ị marụgo ka esi ekwu okwu. Mgbe gị na-eme enyi nwoke na enyi nwaanyị, ị na-abịa kwa mgbe. Nke nwa dị ewe m iwe. Ma amaghọtazi m nke ụnụzi alụmdi na nwaanyị bịakwa binyere ya. Aghọtara m ya. Gịnị mekwa na ikwuru okwu mgbe mụ na di m anụbe mgbe ọ ka binyere unu ebe a? Kedu ịgwa gị na m ede ekwu okwu? Ekwukatago m okwu kamgbe. Asị m obere oge na ọ ga-ahapụ. Ọ tere akụ na anụ alụmdi na nwaanyị ịbịakwa binyere anyị. N'anya Victoria, gịnị ka ị chọọ ka m mee? Ebe di m mfụrụ n'anya si n'otu a ka ọ ga-emenwu. Ka ihe chọzi ka m mee? Na-abụghị inwe ndidi nwe olileanya na oge na-adịrị anya na ihe ga-adị mma. Isichara nri, mụpụtacha nri, enwezi onye ma ebitiri isi. Ngwa m, kedu ife ọ bụ? Agwakwala m na enwere. Nwaanyị na-enwe ike ịgwa di ya ihe na-eme ya, onye ka ọ ga-agwazikwa m? Ngwa na ịchọrọ ka m kwuo na ịdakpọrọ olileanya m maka na Simon ịwụrụ m n'ala. Awụrụ m gị n'ala? Ka otu ọwụzi ị gwara m na anyị na ndị ọzọ ga na-ekebe di m. Oge ọbụla na-aga akụkụ ka ya sị na na-aga ije n'enu akwa. Ịdakpọrọ olileanya m hoo ha Simon. Mana ebe ahụ ọ nọdịrọ mma ikpo ebe obibi? Ọ dị mma ikpo ebe obibi naanị ọ bụrụ na Douglas na nwunye ya soro anyị biri. Ngwa ka m gwazi gị ife m bụ n'obi. Ife m bụ n'obi bụ kama anyị ga-akwụ ụgwọ na oke ọnụ ebe ọzọ, ka anyị nọrọ ebe a nnọọ tikọta isi ọnụ ọkọtacha ego, jirizie ego ahụ zụọ ala, rụọ ụlọ ga-abụ nke anyị. Ọ dị mma, anụ m ihe ikwu. Mana tupu oge ahụ eruo, kedu ka anyị ga-esi biri dịka di na nwunye mesagharị ahụ? Ka anyị were nri anụ aja ka anyị na-atụ n'ihe anyị. Ka anyị jiri nke atụ aja. Ọnwa mgbe nta ife niile ga-adị mma. Nke ịrụ ụka. Simon, mụ amarọ maka Victoria obi adịghị ya mma. Ịmakwa na ọ bịakwute m n'ebe na-esi nri n'usekwu, adọmaka na ntị ka anyị kwapụrụ ha. Sokwu na mụ nwee ma mụ abụrụ m onye okwu, adị m achọ nsogbu. Ka m nọnyela onwe tupu mmadụ eburu onwe ya tii n'ọnụ. Mụ achọrọ m.
nwoke m enwere ihe na-eme kịta na-amasịghị m. Simon, ka ihe ga-eme? Elekekwa na nwunye ị ga na-agwazi nwunye m na-eyi ya egwu na-agwa ya na ọ ga-ekwe ka ọ ṅụọ mmiri tọba iko n'ụlọ a. N'ụdị gịnị kwanụ? N'ụdị gịnị? Dọọ nwunye ya aka na ntị. Dọọ ya aka na ntị. Bịa Simon, ahịa gị ọ bụ ntị gị? Elu ụda ajụjụ dị ha. Ọ na ị ga-afụ onye isi m dọọ aka na ntị ka o tukwu ebe a? Ana m ahụ ya. Ngwa dọọ onye aka na ntị na afụnụ m. Ngwa. Gee ntị Victoria. Jide ebe ahụ. Mana m nwere ọnụ okwu be di m. Mana m akụzi okwu n'ihe ụnụ na-apịtagharị n'ụlọ a. Iwe ha ọnụ n'okwu a. Iwe ha ọnụ ọbụla n'okwu a. Ọ gịnị dị? Ama m ego dị gị ji m n'ime nkwụ gị. Ama m ego ọnwụ. Ọ bụ na m ji ego ahụ. Ama m ihe ga-eji ya mee. Ọkachasị m ejiri ya chụ ụlọ ọmalịcha ụlọ kwụ ụgwọ nọrọ ebe ahụ. Ihere mee gị. I nweghị ego eji achọta ụlọ ka gị na nwunye gị biri. I nweghị ego. Ị na-ebe na-agba ọnụ kpamkpam. Victoria rie nsị ebe ahụ. Rie nsị nke gị. Ọ gịnị dị? Gị nwa bụ isi mbido okwu niile anyị nwere n'ụlọ a. Gị nwa na-enye nsogbu n'ụlọ a. Ajụ m ya, ekweghọ m. Mịchọ ya. Ekweghọ m. Ihe unu ji ezuzu ihe unu na-ezuzu maka unu mana nwunye unu hụrụ unu n'anya. N'unu nwere ihe niile unu megide mmete na anyị ga-ekweta nata. Victoria, ịgwa gị eziokwu, ihe niile inwe mme na ndụ gị niile bụ efu m n'anya. Ka ị chọọ ka m cheta gị ego niile mmefu n'isi gị maka agbamnkwụ gị. Mechie gị ọnụ. Mechie ọnụ nke gị. Ịcha na-egwu egwu. Ngwa na enyi ya eji m ebe a. Ngwa gee ntị. Akpati mmanya bịa 42. Akpati mmanya bekee 37. Maọbụ whisky na brandy ya n'elu. Ka a na-ekwusi maka 1,20 nke ekechiri ụzọ 10 wenye ndị ichie obodo ha. Echefukwa na nkata azụ mkpọ. Simon, nna gị mụọ gị ọ dị ebe a. Nkata azụ mkpọ 22. Simon, aka jikwa nwaanyị azụ ụgwọ. Douglas, ihere mee gị. Ikunu ị na-ebe a na-abụsị asọ mmiri. Ihe ụmụ nwoke ibe gị na-eme ha mecha ha emechi ọnụ. Ị na-ebe a na-agụrụ m akwụkwọ. Victoria, ya inwezi ike ịgbanụ chọchọchọ. Ọ dị ka ịchọ ka ntị ndị bun ha kwụghachi ego niile mme n'isi gị nke mana ha ma mmenwu ndị ụbịam. Ọgụ ma bụ ụbịam. Ha na-akwụ ụgwọ eji ọgwụ. Ọ bụrụgodị na igwe obodo ha pụtara sị na ọ ga-ere okpu eze ya. Aga akwụli ya. Aga akwụli nwa ahụ. Ma ha nwa m igwe ndị ụbịam. Douglas, ọgwụ bịa na ndị ji mee dị n'akwụkwọ a. Victoria, agbakwanụ nke gị. Imetụ m aka ọzọ, ntapịa gị aka gị niile. Ị na-atabi maka ịnwụ nkịta. Nekwa ya ka m gwa gị. Ọkwa ife ihe a na-agụ gị. Ọ daha mmasị dị m. Ọ ma mmasịkwanụ m taa. Nke ọ ga-eji masị m echi. Nke ọ ga-eji masị m echi na-abịa. Ị na-aghọta? Ị nweghị ike ime ya. Nweghị ike ime. Maka gịnị? Ọ dị ka ịchọrọ ncheta gị. Ka m bịa. M ga-agụpụta gị ihe niile mmefu n'isi gị. Ọ dọka ya. Nya iche n'ịma ihe, enwe m ọzọ. M ga-agụpụta ihe niile edere. Victoria. Chineke. Maka Chiopifu iweta akwụkwọ ọzọ ebe a ndọgbuo gị n'abalị a. Olube n'otu nwanyị. Kedu ihe mere ka anyị na-anụ ọgụ mgbe ọbụla? Ọ maka na ịma na mfụ gị n'anya karịa ihe niile dị n'ụwa. Ịfụ m n'anya karịa ihe niile dị n'ụwa. I wee nọdụ enyi gị nwoke a na-akparị m n'iru gị nwere ihe ime. Nne, ị ga-aghọta bụ na o kwere egwu ka anyị na-egwu. Njakịrị anyị na-ama mana di gị na-ada akpakọ ọchị. Egwu ahụ dị ngala ọnụ.
biko gbalụ ịma na ọnọdụ anyị ama ndị ta aka ihe niile ga-adabakwa n'ọfụ m ga-adị mma onye achọ m kasa anyị nọdụ nchiti mkpu tinye mkpu ọ bụrụ nke nna chiti mkpu na-ekpuchi m aka n'ọnụ ọ bụrụ nke ahụ ọkwanye ime ụlọ ka anyị nọ tinye onye bụ mkpu gotu m tinye mkpu ka ekosibụrụ ofu ihe ma ntigbe m ka ha na-anụ unu nwa eme ga-eme ma nwere anyị ndidi sa ihe na-afụ kemgbe anyị dị na nwatakịrị ka mụ ya ji bụrụ enyi anyị bịadịzie ka ụmụ nwanne na-enyere onwe anyị aka aghọtara m ihe na-ekwu ma ọ bụrụ na ị ga-ekwe gị m ntị ọ bụrụ ije chọta ọnụ ụlọ atọ ka mụ na gị biri otu ọ bụla esi chi ya na-enye gị ya isi m tibe mkpu na-eti onye ịghọta Victoria onye adịghị n'obi imepe obi m nkịta sala ibe ị ga-afụ bụ achalata duplex eziokwu gbam eziokwu na-agwa gị ọ dị ka ịmara onye nọ ịmakwa onye mbụ Douglas Adichie oji ụgbọala eme ọgọ ọ bụ na ịmara onye nọ jee jụọ ese nne ife na-agwa gị bụ na ọ bụrụ na ngwa abịa mbata ma ihe ga-egwu ife ị ga-afụ ebe a bụ achalata duplex chalachala Douglas amadị m na-echudo echiche a tọkwasị ma mbụ ụtụtụ ọma Victoria ka ekwe ka unu mere na-alarụkwa ọfụma sika na-ewe iwe maka ihe mere ya biko zie m gbagharụzie m ama m na ekwu m ọtụtụ ihe m ekwesịghị ikwu ma gị gbagharụzie ọnwakwa iwe dị ewe ma aghọtara m nnọọ Douglas sị na anyị ga-akwapụrụ unu na anyị ga-eje chọta unu na Island duplex okwu ikwuru amaka abadị na ụlọ echudo echiche ahụ nwanne m obi dị m ụtọ n'ozi izi m kịta daalụ gị nke na-esikwa ana m esi osikapa unu ga-eli na-esi onye nwanyị Victoria si na Douglas gwa ya n'oge na-adịrị anya na ha ya akwaba duplex dị na Island. Ụwa nke a Victoria na Douglas ụbọchị ya duplex. Victoria ọ nụkwara ife Douglas kwuru ọfụma. Gịnị ka ị na-ekwu na ọ nụrụ na ọ nụrụ ya nụ ọfụma. Ọ dịkwa m ka Victoria na-arụ nrọ. Ka otu ọ n'ụdị na Douglas ama mmenwu ya okwu ka ọ gịnị? Douglas? Douglas makwa ọfụma dịka azụ aka m. Ọ bụgodị na Douglas gwara Victoria ihe a, ọ ga-abụ ka onwe ike nata ife ma ọ bụ ka ọ kwụsị nye ya nsogbu. Aga m eji ndụ mma aka na nka Douglas ama mmenwu ya. Douglas. Duplex. Island. Dog. Victoria. O mego otu elekere oge mbada. Ị nọ n'ụlọ. Na-akpọkwa ekwentị gị ọ daga. Jenum Island. Nene ekwentị m akpọkwa gị ọ gahụ. Nene. Ka na-eme na Island? Eje m ịchọ n'ụlọ. Ije ịchọ ụlọ na Island. Maka gịnị? Ọkwa gị si m jee chọọ ụlọ. Mgbe one? N'abalị. Ọkwa ihe ikwu. Isi na mụ na gị ga-aga chọọ ụlọ taa. Mana anyị gaba anọ ọrụ. Nse ebe onwere ihe m na-eme ka mụ aga chọọ ya. Victoria. Ejikwa m n'aka na ụna nlọ ka mụ na gị kpa nka na ọbụla onye ife. Nke ọ egwuregwu ka ọ gịnị? Dọg ife ọmalịcha ụlọ mfụcha taa. Nke na-enye m obi anwụli
bụ na ndị enyi m bicha ebe ahụ ha bi okirikiri ebe ahụ. Victoria, imego une unu no island na ada. Ọ bụ esi m ka na ọ na-amasị gị ibi na duplex na island. Mụnwa Douglas Hunka. Ahụtakwa m ihe ị na-eme. Kezi ka ị na-eme ka ị na-eme ihe ndị a na-akpa amụ na onyonyo. Victoria, njakịrị n'azụ. Eziokwu, enwere m ike icheta mgbe mụ na gị kpa maka ije bi na island. Douglas, kwụsịkwa ihe a. Ọ gị kwesị ya. Enwere m ego nji akwụ ụgwọ otu ọnụ ụlọ na island. Ọ bụzi ịkwụ ụgwọ duplex. Ọ dịkwa nke bụ amụsụ. Douglas, ọkwa gị nwa bịa si. Mechie ọnụ gị! Ka ị na-atụ masị n'isi. Abụ nwatakịrị. Ọ dị ka m ga-ekwu okwu wee chefuo ya. Kedu ka m ga-esi wee kwuo okwu ije bi na island mana ego mpite wee mee ego isi gị akwụchabeghị m ya. Douglas, I ka na-ekwu okwu ego gị na n'isi m. Bịa, Victoria, gbara ọgwụ gị ṅụọ. Mgbe ọbụla ị na-achọ ịkpani mmụọ m, ha nwesị ndị bunu ha kwụghachi m ego niile nji wee mee ego isi gị. Kpachala anya gị. Hey! Victoria, you go di. Nenu di. Can you ije di anwa? Hey! Bako. Bika. Bako. Bika.